Onwa Jesus agbo group ya onye ndobiriji ya. Kama Oshim gemere ya nene. Manna ashi Oku mmadụ jọ ya mana ha dị ụjọ wee bebe ndị Katọlik ha dịrị ya. Ị ga-emere m nene ugbo rube n'ihi na onye ọwara nwere ka o ji eme. Chai. Ogbenyere ọmanụ Chineke n'ihi na chi akakpa nwa ogbenye shiarị. Aka ewe ajụjụ onye bara bajụta nwa ogbenye lekwarala taa. Ọgaranya jụrụ ọ jụkwa nwa ogbenye chụrụ ka imere ya n'ihi na ewu Chineke kere ya. Chai. Ụwa adịkwanụ uche nwa amụrụ ọfụrụ ọgbalaga ya mụ akwa ọfụrụ ọda maka adị ama ama ọhịa m gara. Ị ga-ebere m ole jụọ ya gebere m ole ọgaranya chi gebere m ole ebe nwere akụ nwa ụba ọgaranya jụga nwa ogbenye ajụjụ ọ ga-ebere ya niile ebe ya nwere moto nwa ụyọ nwere akụbụ ụba uchikere nwa ogbenye jụọla m ndị mmanụ jụọla m onye agbata obi jụọla m ndị breze ma Joshua nwere onye ụwa ya kacha mma elu nwanyị bịara wa ya elu nwanyị bịara wa ya si onye ma mma o ji eruru ya alụwere ndị nwe m n'ihe ọ nakọrọ onye ụwa chi ya aka kọrọ ya chi eji asụ okwu saa na anụ m ogbakọrọ m anya jụọ aka nwa ogbenye mamale ajụga nwa ogbenye ajọ Mega Big Studios Injinia Chibuzo Eze Chinere nwa aja onwe mbaso jikwu ya deja yo n'ihi na chi aka ọmụ onye share. Chai. Ị ga-ebere m niri ugbo rube so Igbo ndị mụrụ nze m ọzọ o were ndị mụrụ koko akụkọ bịa dọla m ibe akwa ya ga-egba m onye n'elu ụwa gba m onye n'elu ụwa kọla m onye n'elu ụwa onye zuru n'oke jamala ya ị ga-ebere m n'ini ihe awụ mgborube lasọ onye ọhụla nwere ka o ji eme onye ọhụla nwere ka o ji eme ị ga-ebere m n'ini ihe makọla gị akụkọ kpemere eme anwambe na onye eze meghị ikpe nwambe na onye eze bio ịhụla onye eze achụ ma nwambe ogbenye ọ ga-emere ya niile ihe ebe ya nwere moto nwa ụyọ mgbe niile n'ụwa ga-emere ya niile. Ịhụla chụbọchị eruola ọgaranya m arotu nwa ịhụla nnụcha nwa narịa ma nnọrịa achọmakpa eji eme nwa abọcha ndị dọkta bịaduo Dọla lega nwa kalecha n'oyi ya chiwe nwe isi akpọrọ n'ọnwa akpagharịma cheche obodo oyibo yọrụ akpọrọla ya bịado ya lecha onwe ma eji eme nwa onye ji eji arụ ọrụ abịaduo dọkta kpọm ọgaranya yakarala chọmarala m ogiri eji agba ọnwa ọgaranya gara ime ime obodo jechelu jechala Egabanga nwa ogbenye Jumano nwa ogbenye ngoro giri ogbenye na gboro kwuo ogbenye akakwara shogbe boje mere ogbenye prano nu nwa ogiri paga na onye ze ji gba ọnwa adabreza na nna o shiwezo keda uwezo keda shi onye rikpo onye Chineke domara ya ezu aba onye bacha ya chere ibe ya ndị breza na nna granya jụọ ogbenye granya ara nwa ogbenye onye rikpọ ya di ya domara ucha ki ari ihe nụ mara gama beku eki ọwụnene
nwa Jizọs yọdọla papa achọ onye hụrụ nwaanyị na nsọ ya pe ya mịa ihe bụrọbara shirike echuka o ji agụrụ oke awara wụ ọkpọ ma ya were ji ije ohehe echuka ewe okojera papa ayọdọla m were n'isi ijele nwa Jizọs ayọdọla ewe okojera papa were n'isi ijele nwa Jizọs ayọdọla enyi m ayọdọla m ayọdọla nwa Jizọs ayọdọla m ndị ayọdọla nwa Jizọs eze ya wishika lekoro lekpebe ndị ayọdọla nwa Jizọs ọkọbụ n'ọkọbụ edebe niile jebe ọfọ ayọdọla ewebere ugbobere kesi bụ ebe akụkọ ya zụ ya koko nwa Jizọs ayọdọla nwa Jizọs ayọdọla akịrịka ofe ojegbuja ejegbeje mana mere niile ejegbu ọfọ ebe ọ bara na hego mama awụsa echewụta ma ga-aba owe ya ogbe nga agbara gbagwo egbe aka nwa na-aja nọ ya igwe enyi m ayọdọla m ayọdọla m kama nene lele ala obibi eze na amụrụ m na uchiela m anya obibi eze na-ewe mama m lee ubezara ka m ọmụede ala nnekede mụrụ ma mmebe kọla m olu mụrụ mama siri na atụ ka m chụgbakpọ nna dị ka ole ọ ga mụrụ ya megbu ndobe nwa nnochi ole bịa petishọn na-edekwa nnome nwa nnochi ole ọ ga mụrụ ya okenu yọgburu kenama ebe m yọdụkwa na papa ka m gbugbu na ngịga ọ na-agwụ m aṅụ ha enyi m ayọdọla m ayọdọla nwa Jizọs ayọdọla owi m ayọdọla ma papa ayọdọla nwa Jizọs ayọdọla ihere ọba na-eji afọ m ayọdọla akụkọ ayọdọla be nwanne onye rịkọ ọrịa Chineke ayọdọla nwa Jizọs ayọdọla ya gaba ayọdọla nwa Jizọs ayọdọla ọka nka yesa echetala m belu ụwa lọsa okorobịa jem obodo oyibo eji agwa ya yarugokwa ndị ọcha o okorobịa ejeduola ego ahụ ibe mere mechaa prayọdọnga nna ya chọgo ebila o onye ọcha sila Amerịka bịa jọnụ ndasele bịaduo chọcha ime obodo ọhụ ya chọcha ya Legọs ọhụ ya ya gafee n'ime obiri jemisi ọbaji jegide dasele o ubi Igbo mana jụọ dị iche onye chọja n'Igbo onye ọchọwa onye Owere amara m onye ọchọmra n'isi ọbaji onye ọchọmra n'ebe ka ọkọba na-ejide nna ya anya marala m o dịrị ụgbakpọ nna dị ike oshepụka nga mụrụ ya o ndị omejọma na akụkọ bele ome nwanlele akụkọ ahụkpa ma gbọgara n'obihe ọrịkwa onye ndọbirila ji ya ahụkpa ma gbọgara n'obihe ọrịkwa onye ndọbirila di ya o echere
ananyesha naona lelo no showa ba manna ekala shoba bia mana ande mana pomala no kunkum nada bibaba bibaba mubalo yeti adomana yo obuje kibiri kama eja yo aya wishije nada ne pamande breze andayi ma yo dola mo yo dola kokoma Jesus yo ayo dola ne yo dola breze kokoma Jesus yo dola tamu kali ayo dola yo dola kokoma Jesus yo dola ande meje viva yo dola yo dola kokoma Jesus yo ala bonya ba no biye yo dola kokoma Jesus yo desila mola gas yo dola lo yo dola kokoma Jesus yo desila mola gas yo dola lo yo dola kokoma Jesus yo sepe yo dola kokoma Jesus yo dola obasi na chi achi ejenyako onye nyere ya rie onyinye chukwu nyere onye ọwụla ri n'iche iche n'ụwa o nyere ndeze nyenu ndị ọmụmụ na akụnụba o nyere ndị ego ụwa onye chinyere akụ ya ṅụrịma o were na hụ nna anyị marala chegabala ọwa ozugbo manụ baraba onye ọgazila aya nwe mba ma gbọm were n'izije ana m ameje mọnụ onye brava chọ nna m ego elu wara ma soka wa ma chọ nna m ema elu wara ma soka wa amaghị ụwa ma jekola ndị onye mechi nwa elu wale akụ kama mụ ọchọ ma chọ nna m ema elu wara ma soka wa ụba si na chi adịma na marala ụba si achi akụkọ ekelela ọchọ ma chọ nna m ema elu wara ma soka wa onye jego onye nwanne ya o ji kachi ụkwala nwanne ọchọ ma chọ nna m ema elu wara ma soka wa ọkọkọ obi ọkọkọ emula anya zuo ụwa ga ọkacha mma ọchọ ma chọ onye dịla narị ya shiri ya elu wara ma soka wa nwanne esamego ejibe agago ebo esamego nwanne lego mabụla ejibe agago ebo adebreza koko nwa Jizọs abịaduola n'ere mma majụ esebo nwanne obedi ya ka ya mejiri saka ejuka adebeje mọnụ obebere meela nwanne obebere jagi meela nwanne aga jeru ya na brala no jonyi jakama kama obe nwanne dejibe Mr. Mrs. John Excel onye nwere go ganga kwebela mo onye baraba chọọ na kokego onye baraba na satevia dola ọchọ ma chọọ no memba elo wara ma soka wa Chairman PDP Owerri Municipal akụkọ ekelela onye baraba chọọ na memba elo wara ma soka wa ozi kelela ya ndị enyi ya Ifalolo Jamike Njọkụ obe nwannele aka Jamido Ventures Jamido chọọ na kokego elo wara ma soka kụwa ọchọ ma chọọ no memba elo wara ma soka wa mabọma Chimezie Njọkụ Desire Collection obe nwanne ande jika jekerekere ọchọ ma chọọ no memba elo wara ma soka wa ejema Lagos jebola nwanne tamu kiri chagoro Antibeto na magremane dadola ande na seme boda Jonna mege agremane akụkọ ekilela Chief Banchu Christopher dadola onye ama obo anyị ụgbagoro one of abejani badmanga chọọ nna kokego elo wara ma soka jala meselo ata wala kokekelela pinu nwebulam obe nwanne esamego
gbakwa onye